Ya gazeli go yamane gemetu n'ụbọchị nke tata biko Igbo biko ozi anyị weta dị very important because a lot of things na-emebi mana anyị amalụ. A lot of young youths this time around na-eme ihe ha na-ekweshi ike ime. Look at these children now. Ụmụazị akịta anọ bụ ụmụazị Skibo yela aka the last time ọ galụ. Amam this particular place ọ galụ but o wee ebe ọ na-aga wee fu these children wee kpọọ ha ncha. His spirit we say ya kpọọ ha ncha wee kpọkọ ụmụazị a. Sorry na m ewetara the video tinye ebe ahụ wee kpọkọ ụmụazị a na wee jụcha ha ajụjụ. Imagine these children, one of them ka ọ jụrụ ha ajụjụ ofu onye n'ime ha wee sị that na mmụọ ya na ahụ adịghị ya that isi ọ na-ewe isi mgbaka that is ọ na-anya ala. One of them kwuru then ndị nke ọzọ kwuchie that na onye nke ọzọ si mpịa na village ha kwucheche ihe mpa ha na-eme. And when you look at their story from the previous video you feel that na these children they don't have anybody to help at all. Skibo wee tinye aka na akpa wee ha nke owe for that moment ahụ. Then some of his fans wey contribute ego wey these guys because ọ na-abịa ihe ha ego Skibo go back and give it to them. Ofu onye isi dị mma si na ọma ihe ọ na-eme chọrọ inyere onwe ya aka wee chi baa uru n'ụwa na si na oli ka ọ ga-eji wee baa uru mana ọ ha dat na ihe ọ na-eme na ọ ga-eduga ala mmụọ wee pụta wee tie one of them ihe ticheche ihe n'ala ya dị mmanụ n'ala ego a contribute mma onye ma dat na ịka mma mmanụ na melod na-aya ahịhịọ parents ahụ adọrọ mme ya ana na-ayị mme ya mpe ahụgo iwe jee n'ala ego mmadụ contribute sweat mmadụ contribute ga-enyere ya aka obi wee ka gị wee tie nwa ya wee tiche ya ekukpọ ya wee n'ala ya dị mmanụ ọ dịghị ka gasị na ị ga-aba uru tumoro ọ dịghị ka gasị na imechi ya na ị ga-ana free although possible mana amadat na ihe chere gị all the very bigger than you ihe chere gị the bigger than you and I pray that na ka ụmụazị gị hafụ ikote oke n'ime ya ka ọ bụ sọsọ gụ abịa ga-ata dị ahụfụ ka ọ bụ sọsọ gụ a ga-eme gị ga-ata dị ahụfụ maka na some people na-adị very heartless n'ihe ha na-eme ha na-adị very heartless. Look at the small child ị ga-atiche ihe n'ala ego onye mma ga-ebupụta onye ọbụla na-eme nke ọ na-eme mara amadat na akwụkwọ ọrụ gị nọ na-eche gị. Biko echefukwana ka subscribe, comment, click that like button, share this video because not the very important so that ndị ọzọ na-eme ihe ha mara that ihe ha na-eme dị very bad. I'm as in when I watch a video now I am mmiri nọ na-apụta because I can't believe that na onye Chukwu kere ka mma ga-ewe obi mee such a thing. All the very bad, all the very wrong because sometimes I na-eme ihe I na-use to pray now. Sometimes I na-eme ihe I na-use to pray now because I go do one night okay with Skibo ntị mgbe ọ chọrọ ịgwa ya. Happy Sunday. I'm not happy. I don't know why people digide heartless due to the extent that somebody you know that ekayamma give a name there because that onwegi anybody that will speak for him or her. Look at these boys since how many days now? Just when they focus on me. Since how many days now God will use some of my fans now elected these guys. Canberra today being Sunday. One of them come. You said you are going away and get a roach. They're going to hear somebody marry. Jay Anozo. Koboy and Yanasha going to them there. Unless you are married, which day? On Friday. On Friday, you try go some of my fans in Anya. Hope I quit some people. Ha buy your Jay Anozo. Koya even though I have pro slippers above. Koboy and Nasha going to and this thing now is happening in Aba. Why some of you today heartless? Somebody that's the story of my touch. Give away mind him. I wish you know I got a linda meregia. He said, I wish you more would skip okay, Janya to God who made me. He get Janya get hunt again. I don't know why some of you are this heartless. So much you know their story. Kiss taga. Why are you people like this?
ịnarala n'ihe ego e nyere ya ịbala n'akwa ụwa adịrịla gị na mma. It's alright. I came here today because one of my fans, Ibu na Dubai, nyere m something ka m nye unu. Ụjọ na-atụzi m mention ihe ndị m na-abịa eme ihe ụjọ na-atụzi m because ọ dị m ka enwe ndị nọ somewhere mechalawa ha bụ ụmụazị ọgụ n'aha ego. And please, some of you that have been promising, Monday said I will send this one to go and learn this one. Even the lady who promised to get a house for them. Because whatever thing we are doing, let's be fast about it. Because all the lamb can iron doja no one behano. We mecha apo abahog. Look at the name of this boy Nanya. This is the guy from Arochuku. Nanya. After I gave them money here on Friday, somebody, group of guys are there, Naya Diego, even sleep also, but also slippers here. You say? When you go tell them, say they give them money, so they're from there, call the person tell them, say you come give them money, so they're from there, come around them. Please, I'm begging, whatever thing that we need to do for these guys, let's be faster about it because I am and myself, I'm scared. I am scared for them. Like Ibu na Dubai si na ihe ọ chọrọ inye unu. Unu ejikwala ya dị iberibe. Gị nwee sị na-atụ akawo and somebody si na mmata ebe anyị na-atụ akawo maka echi. People are bad. In my intention here. Then very soon, enwere sị na ị ga-ezi m ebe a ma ọ mee gị nọ na it's all don't make again. I need the reggae plus one nigga here see she ka dem ma. We need to go and see her. Let's talk about wine. Okay. So I'll do it off camera. Because I'm a major tune here, people are there put on now to the extent they could pop somebody. So let me still refresh people's memory. Give me a search on him again. Furniture. Huh? Furniture. Give me. School. School. Give me one. Mechanic. Mechanic. School. Give me. Electrician. Huh? Electrician. Give me. School. Give me one. Electrician. Electrician. Please, my people, I'm begging you, whatever thing we need to do for these people, even the lady who promised to get a house for them and they said that we sponsor them to learn whatever they want to learn. Please, and I'm feeling for them. I'm feeling for them. God bless you. I think today's own off camera. I think I had later video. Ha bioko. Ebere mukwana kam gide ge wa wonye wenye charo maji aka ge bia na sha he go nyem ge megi that day. Nyem ge megi that day. Mgba ge senga wa ala papa. God bless you. Sorry, no. We got no